Obi of Ọkụzụ isi echichi ndị iru ọma na Ọkụzụ Igbo Kingdom. Ọ bụrụ ihe enwere bụrụ ihe obi ọcha na ndị iru ọma na-apụta ọgbọ n'Ikenga na Ọkụzụ obi anwụrụ ya ezu oke. Ọkụzụ wa sị na ihe ezukọ tata ka ndị iru ọma age grade ka eme ka esi eme bụ na a ga-echi echichi dịka esi eme. Ọ bụrụ na onye nke izizi anyị ebuzo wee chi echichi na Naịjirịa na Ọkụzụ bụ nwanne anyị nwoke agbalụgharịa ngene, nwanne anyị nke aka mkpa Chukwudozie Nwangu. Onye a bụ igwe ndị youth na Ọkụzụ Igbo Kingdom. anyị wana asị na Ọkụzụ kome na igbe anyị kwụ anyị n'azụ na anyị enwe anyị bụ ndị Ọkụzụ bụ na tata na mmemme a ga-abụ mmemme pụrụ iche. Igwe Ọkụzụ Ọkụzụ ekene m unu. Ọkụzụ ekene m unu. Ezi ekene m unu. Ezi ọzọ ọbụla ndị ekene m unu. Ibite ekene m unu. Ibite ọbụla ndị ekene m unu. Ikenga ekene m unu. Ikenga nne m nnukwu ekene m unu. Ọba ekene m unu. Ọkụzụ na-ekwerekwa ka echie onye ọgwụ echichi na-anapa anyị. Akwa onye ọgwụ mmụba anyị zuru oke. Wasị na ibi mere erigo nne. Anyị wasị ka echie gị echichi wee chie gị igwe mmụ okolobịa. Nwanne dị na mba na anọkụ igwe yudu na anọkụ. Ọ adịla gị mma. Ihe na-eje na ilu nwoke ilu nwaanyị. Ndị okwuru ezi atọ ọka anụ gbaa ya bụrụ gị. Onye si na ibi na-eme ya enwere isi ya abịa ibi na-eme enwe isi. Ọ ya adịla gị mma na eji efi adịla gị mma na ọrịa adịla gị mma na alụ adịla gị mma na nkwọ. Okwu ha na-ekwu gị n'isi ọ ya arụgburo gị n'ọrịa ọ ya arụgburo gị n'ọrịa ọ ya arụgburo gị n'alụ ọ ya arụgburo gị na nkwọ. Onye wee ji obi ọcha wee kweta na-egwuregwu n'ihi adịla onye abụọ mma. Onye ji obi ọjọọ n'igbo na-ewu ya ihe ejikwa oge okwu onye abụ tinye isi ya na esipụta na abụghị eziri Ọkụzụ. Anyị na-akwụba akwa ọtọ, anyị na-akwụba akwa bịa bụ igbe ndị youth na Ọkụzụ Igbo Kingdom. Anyị na-akwụba ya ọtọ na-asị na tata na Ọkụzụ echizighị igbe youth bụrụ nwanne dị na mba. Akwa anyị ekele gị. Akwalọba nwanne dị na mba igwe ndị youth anyị ekele unu. Iruoma is great. Iruoma is great. Idakorokoro. onye ọbụla pụta ụbọchị Disemba ndị mmadụ nwere ike n'ime geeti ya ma anụ nwere ibe ọ na-eme Igwe
igwe ndị youth na-akwụsị. Na onye chiri echi asataghị n'echi echi. Eji m $200 wee na-asacha echi echi. Based on ndị mmemme invite. Ọ sị na ya dị $300 were asacha echiche echi. Wee na-echere igwe ọjị. $150. Ndị alụkwa. Na obi dị m mma. Iruoma na-agbakọkwa ya. Iruoma Obi dị m mma. ọkụzụ ekere m uru ndị ọgbọ chiri echichi taata akwanyere $300 were 150 bụ eluigwe ọjị nye ndị yutu ọkụzụ 200,000. Ulamba na adioba. Ulamba na adioba. Otemone bongo. Ịma nke a nkwu na mmemme ya nke ndị wale gọọjị. Ulamba na adioba. Keneru ne kuloba. Ọ bụ na akwado ka nke ndị excuse me. You talk to me with that $200,000. When in the the next person.
Thank you.